ọhaneze ndị na-ege anyị ntị obi dịkwa m mma dịka nsiri unu chere anyị ọ dịkwa anyị obi ụtọ unu ka na-echekwa anyị ihe anyị nọ n'oge ya bụ oge amara ebe anyị si ewetara unu ya bụ oge amara ka bụkwa n'isi mbido TV ebe ọ na-akpọtụ akpọtụ onye unu na ya nọ nke ụbọchị taa na-agụrụ kemgbe bụ Kingsley Ụwọma Afrịka. Ọ bụrụ na ị ka na-abata ugbu a isiokwu anyị kpọ n'ọnụ bụ self discipline, ịdọ aka na ntị nke onwe, nke bụ eziokwu. Ọ bụ ihe dị mkpa dịka anyị bidoro na bụ na-akọrịsị ọ bụ onye na-enweghị ebumnobi bụ onye na-agaghị ebi ndụ n'ọnọdụ ịdọ aka ntị nke onwe. Onye na-enweghị ọdịnihu agaghị ebi ndụ ịdọ aka ntị nke onwe. Onye na-enweghị uche ihe ọ tụkwasara obi agaghị ebi ndụ ịdọ aka ntị nke onwe. Maka ọ gwụchala ịdọ aka ntị nke onwe bụ ihe ga-eme ka nlụkọrịta di na nwunye gaa nke ọma. Ọ bụ ịdọ aka ntị nke onwe ga-eme ka nne na nna na nwa nọrọ n'udo. Ọ bụ ịdọ aka ntị nke onwe ga-eme ka obodo na obodo ibe ya nwee mmekọrịta, ka ọha obodo nwee mmekọrịta. Onye na-enweghị ịdọ aka ntị nke onwe, o nweghị ihe ọbụla ị nwere ike ime mmadụ. Maka ịnụ na mmadụ na-apụta kwa ụbọchị ya were ihe onwe na-enyetụ onye ọzọ, o nweela ịdọ aka ntị nke onwe, nwee mkpebi ihe a bụ ụdị ndụ m chọrọ ibi ka m na-emenyere ụmụ mmadụ. Onye na-enweghị ịdọ aka ntị nke onwe, ọ na-ara ahụ onye ahụ ya na ndị mmadụ imekọ ihe. Dịka m kwuru n'etiti di na nwunye ka anyị kọwa kene ya ebe ọ ga-eme gịnị ịda anya dịkwanụ nkenke bụ mbụ. Ọ bụ ụdị mkpebi a na-eme ka di na nwunye nọrọ n'udo, ka ịhụnanya baa ụba n'etiti di na nwunye, ka e nwee ihe a na-akpọ elete aghara. Maka ọ bụ ofu onye na-eji ụtọ mmadụ abụọ. Ịnụ na mmadụ abụọ na-eme enyi ha na-aga n'ihu, ọ bụ ofu onye ji ya. Maka onye kwe ibe ya ekweghị, ọ na-enye nsogbu. Ọ na-enye nsogbu. Ọ na-enye nsogbu. Ọ na-enye nsogbu. Mana ihe a na-asị onye kwe chi ya ekwe, ọ bụ eziokwu. Nwee ịdọ aka ntị, ịdọ aka na ntị nke onwe. Ma ga enweghị ya, ga ịhụ na a na-anọ n'ọgba aghara n'etiti di na nwunye kwa ụbọchị ọbụla. Nke ahụ wee bụrụ ya anyị abịakwanụ n'etiti nne na nna na nwa. Ọ bụ mgbe e nwere ụdị mkpebi a, nwatakịrị si lekwa ụdị ndụ m ga-ebi, nne na nna si lekwa ihe m ga-eme n'elu isi nwa m, nna si lekwa ihe m ga-eme n'elu isi nwa m. Agbanyeghị ụdị ihe ọ ga-adapụta, ka nwa ahụ nwee ihe a na-akpọ self discipline, ịdọ aka ntị nke onwe. O kwesịrị ịdị na mmekọrịta nne na nna na ebe nwa ha nọ. O kwesịrị ịdịkwa na mmekọrịta ebe na-azụ gịnị ahịa, ka ahịa na-azụ, ka ndị gị na gị na-azụ ahịa na-aga nke ọma. O kwekwara mee na ekwesịrị ịhụ ya n'etiti ọha obodo na mmekọrịta obodo na ibe ya. Ma ọ dịghị ya, ọ na-ara ahụ. Onye na-enweghị ya anaghị enwe ihe nlekwasị anya n'ọdịnihu dịka m kwuru. Nke bụ n'eziokwu bụ when you don't have vision, it will be hard for you inwe self discipline. Maka ihe iji enwe ụmụ ihe ndị a bụ ka ị nwere ike gịnị, ka ime actualize that your dream. Yes, ka ị nweta ihe ahụ bụ ebumnobi gị, ihe na-arọrịsị nrọ ịbụ ka ị nweta ya. Ọ bụ mgbe ị bidoro biwe ụdị ndụ a ka ihe ahụ ga-enwe isi. Ma ibighị ụdị ndụ ọ gaghị enwe isi, nke bụ eziokwu. Onye hụ eziokwu ya kwuo ya. Ma ibighị ụdị ndụ a ọ gaghị enwe isi. Ghọta na anyị kwesịrị inwe ịdọ aka na ntị nke onwe, ka ndụ anyị na-ebi kwa ụbọchị ka o nwee ụzọ, ka o nwere ihe ilekwasị anya, ka o nwere ebe ndabere, ka anyị bụrụ ihe ịma atụ wee nye ndị ọzọ, ka anyị bụrụ ihe nlere wee nye ndị ọzọ. Maka ma ọ bụghị ya, amaghị m ebe anyị ga-ana. Chineke meela ebere, ya bụrụ na ọ bụ n'oge amara ka a na-ewetara unu ya bụ ihe. Amara bụ ebe ọ ga-abịa ṅaa ntị kwa ụbọchị niile, kwa ụtụtụ niile, gaa hụ ihe ị ga-eji bie ndụ. Mata n'eziokwu na o nwere ihe Chineke jiri kee gị, na amara ya ka bara gị ụba. Igbo sịkwanụ na ọ bụrụ na ajụgide akwụ ka pịa ọnụ, mara na mbụpụ ya eruola. Dịka ekwe anyị na-akọ kwarapụm kwarapụm, mana asị gị ọ bịara ji laa ji. Soro anyị gaa na soshal midia anyị, n'ihu akwụkwọ anyị nke unu na-akpọ Facebook, ma ọkwanụ na Twitter nke anyị na-akpọ Nwanụnụ na-agba ama,
makwanụ Instagram anyị na-asị ọ bụ ndị ọ dị ọsịsọ ị ga-enweta isi mbido maọbụ isoro anyị gaa na webụsaịtị anyị baa na www.isimbido.tv ị ga-enweta anyị makwanụ ọ bụrụ na ekwentị gị nọ kajara ọ dịghị ihe ọzọ baa na Apple Store download StarTime ị ga-ebuzi isi mbido na-akpagharị ebe ọbụla ị na-aga anyị na-aga na-ekiri gị na-ahụ ihe ndị isi mbido na-eme ọ na-adị anyị mma mgbe ọbụla anyị na-anata ozi unu na-akpọ anyị dịka unu si ekiri gịnị isi mbido ọ bụ ya mere anyị ji sị onye sịrị na anyị ekwugbuola onwe ya onye ahụ oge gbuola onwe ya mgbe unu kwụsịrị ime anyị akwụsị ikwu onye jiri okwute maba n'ime ahịa ma ọ taghị nwanne gị ọ ga-ada nwanna gị esikwanụ na ị na-aga ọhịa jiri mkpochi ma ọ bụ nsị mkpochi ụzọ ịpụta gị na ijiji ezute n'aka ọ dịghị ihe ọzọ ma na-asị gị ọ bịara ji laa ji anyị alaala nke ụbọchị taa ebe a m hụrụ gị amara ga-echekwa gị m ga-ahụkwa gị izu ụka ọzọ nọọ nke ọma